nino n'okwu ịdị mkpụmkpụ nino n'okwu ịdị galagala nino n'okwu nwanne m ịdị nwayọ nino n'okwu inwe ego nino n'okwu nwanne m ịdazọbịa ma ọ gaghị njọ ndị meela anyị ga-eme ụwa ka ọ dị mma ya bụ n'ije n'ụwa siri ike ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị na mmiri lile onye ka ihe okwuwa ọnwụ ụkwụrụ onye ka ya nnekwuwa maka na nna nwụrụ na nkịtị ọ bụ otu dike nwụrụ odogwu ya na-emeli dịka iwe oji ike ike unu malịra dịka na-ekere na nkịtị ije n'ụwa ka anyị na-agba ebere maka na ije n'ụwa n'osiri ike ọ bụrụ onye kasị tata na kasị echi ọ bụrụkwana onye na-agali nkọmafụrụ chi ya anya ya ka anyị si n'ije n'ụwa siri ike nwanne m ije n'ụwa n'ọdị n'ogbu o nwere akụkọ ngakọrọ n'ụmụnne m ife nji si n'ije n'ụwa siri ike o nwere ofu onye na-akpọ opolin nyapụ opolin na mmanya ka ọ na-ete nyapụ opolin na-etete ego na mmanya omechese wete nụọ nwaanyị ọnụsịa nwaanyị ama nwunye ya mụrụ nwa opoli wee jee nụọ nwaanyị nke ịbụwa ọnụsịa nwaanyị nke ịbụwa mụrụ nwunye nwa mesịrị je n'ọnwanya nke ịtọ tụsịa nwanyị nke ịtọ mụ ya mụrụ nwa o jere nnukwu nwanyị nke ịnọ ọ nọsịrị nwanyị nke ịnọ ma mụrụ nwụcha emekesie nyepụ opoli wee nwụrụ o nwere ajụjụ mmadụ n'ụmụnne m dịgasị na opoli emere ife ọ ga-emenụ opoli agbago n'mbọ ka mmadụ mana nke bọla bụ ọgọzili chukwunu ịnụ nwanyị n'ọdị n'aka mmadụ mana ịmụta nwa n'ọdị n'aka chukwu ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike anyị na-agbalị ije n'ụwa ka anyị na-agbalị ọ bụ na ije n'ụwa ka anyị na-agba ebeli maka na ije n'ụwa n'osiri ike onye ibe na-agali nke ọma na-ekwu ibe sọrọ ya maka na ibe na-egali ya nke ọma onye loselilene n'ụwa gazieli ya ọbịa dịzi anya ka ọ fụrụ chukwu anya unu nwanne ije n'ụwa n'osiri ike maka na ife dị n'ụwa n'ọdị n'okwu maka na mmiri lile onye ka ya nnekwu mmiri lile onye ka ya okwu asị ma ọnwụ bụla ala ha ji n'enu ị ga-amazi oge ma ala ma jere ya maka na ije n'ụwa n'ọdị n'okwu
ije n'ụwa n'osiri ike nnekwu. Ije enu ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Akwa anyị na-agbali ije n'ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Ije n'ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Onye pụta ụtụtụ na-ekpe ekpere abịa na-abịakwanalị m. Ọ gaala nọ na-ekpe ekpere ọsị abịa na-abịakwanalị ya. Onye bụ ogbenye n'okwu na-ekpe ekpere ọsị abịa na-abịakwanalị ya. Maka na ịbụla ọgala n'ịnọ n'okwu, ibukweli nwa ogbenye ịnọ n'okwu. Ịma mma n'ịnọ n'okwu, maka na irechalakwu na mkpụrụ na-eme n'elu. Osisi kwuchilezi na-eli apa maka ịmalịnụ, maka na o nwere ebe ọ dị fecha fecha. Maka na ije n'ụwa n'osiri ike, iwe dị n'ụwa n'ọdị n'okwu. Ije n'ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Ije n'ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Ije n'ụwa n'osiri ike. Ije n'ụwa ka anyị na-agbali. Ambụla ego mụ na vanteji abụọ ezi oyi mụ na ezi nwanne m Innocent nwanọrọ bịali oji efie m ọgọ na nteji abọgwuo. Chief Innocent ọnọrọ onye ọma Destiny Global Resources Pty South Africa. Akwa bọgụ na nteji abọgwuo. Akwa bọgụ onye nteji abọ meyo n'ofu bibia kana ojefie mogo onye nteji abọ keneli moli akụkịyo osisi blessing ọnọrọ ya obi dị ya na nteji abọ blessing nwata delu lidele mma obi dị ya na nteji abọ onye nteji abọ ojefie mogo nwa nteji abọ Innocent ọnọrọ onye ọma. Ndị ego Otiegwu na-ekene ezi onye mụ bịa kana ike mụdọ nzọ ya na onye ọma. Ike mụdọ nzọ ya na nwa ngwa Awelugo onye ọma. Awelugo bịale yo. Ike mụdọ nzọ ya na nwa ngwa onye ọma. Good Fellowship South Africa. Efficiency Bureau de change. Efficiency Bureau de change onye ọma. PRO Nigeria Union. PRO Nigeria Union Western. Welfare assistance in Ufobi. Don Zion onye ọma. Awelugo bịalụ. Oyima Awelugo bịakene. Oyima Awelugo onye ọma. Nke bodo akwụkwọ n'ọbụ Progressive Union nke dị na South Africa. Oyima Awelugo n'ọbụ bịakene. Odogwu Awelugo onye ọma.
ezigbo oyima na ịgba bekere ịgba ndị owo na ịgba ndị ego oyima na isenu bịali oyima na ịgba bịanụ ịgba ndị owo bịa kana oyima na yochukwu zemena chifana yochukwu zemena ani ịgba n'ọgụ bịa kana ani senu n'ọgụ bịa kana ịgba ndị owo na ịgba ndị ego ịgba ndị owo bịa kana ojege ma ọgụ bịa kana rio ọgụ imeli n'oriri nne ndị nyela aka barili nne ndị zụrụ azụ na barili nne anaghị chukwu n'ife imelerika ịgba ndị owo na ịgba ndị ego ana ịgba n'ọgụ bịali ana isenu n'ọgụ bịali ịgba ndị owo na ịgba ndị ego oyima na isenu na nkunu Ije Enu Uwa n'osiri ike Ije Enu Uwa ka anyị na-akwali ije Ije Enu Uwa n'osiri ike Ije Enu Uwa ka anyị na-akwali ije Ije Enu Uwa n'osiri ike Ije Enu Uwa ka anyị na-akwali osisi na bọbịa kana oyimeke na mmadụ bịa kana ekene si mụ gaba n'iru tibe ego m ọ data n'ime ego n'igeri ego gị oke osisi bịa kana n'olugbe n'iko n'elu Ekesim Trading and Project Ekesim Shop na South Africa oyimeke na mmadụ bịa kanali n'olugbe n'iko n'elu oke osisi buru ibu oyima oke osisi n'ibu nnekwu mmanwụ maka na nnekwu mmadụ dị ka nnekwu alụsị nnekwu mmadụ dị ka nnekwu alụsị ekene amadi ọ ga-adịrị gị mma oke osisi na-apụ oke osisi ọ ga-adịrị gị mma ojije gị na mbata gị bụ ihe ọma Ije Enu Uwa n'osiri ike nnekwu anọ na-adịrị ndị kwere na Chukwu mfe Ije ọkọdị Ije Enu Uwa n'osiri ike Ije Enu Uwa ka anyị na-akwali Ije Enu Uwa n'osiri ike Ije Enu Uwa ka anyị na-akwali Ije Enu Uwa n'osiri ike Emmanuel Otiegwu Uma nọrọ efite onye ọma Uma na South onye ọma Uma nọrọ efite bịa kanali odogwu Uma papa ejima Uma nọrọ efite bịa kanali
Odogwu Emmanuel Otiegwu onyeọma ọkwa ije n'ụwa ka anyị na-akọdebe maka na ibe dị n'ụwa n'obi n'ogbugo onye ibe na-agali nke ọma na-ebibe sọrọ ya maka na ibe na-agali ya nke ọma maka na ije n'ụwa nọsiri ike nnekwu ibe dị n'ụwa n'ọdị n'ogbugo ije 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 oyo oyo ọkọrị ka anyị were egwu anyị n'aka n'iru ọ dị n'iru n'ọka n'azụ mma ka anyị were egwu anyị wee gaba n'iru nke dị n'iru n'ọka n'azụ mma maka na ife dị n'ụwa n'ọdị n'ogbugo ije n'ụwa n'osiri ike nnekwu onye ibe na-agali nke ọma na-ebu ibe sọrọ ya maka na ibe na-agali ya nke ọma unu ma na ije n'ụwa n'osiri ike nnekwu ya na-adịli ndị kwere na Chukwu mfe ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ka anyị na-agbalị ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị n'ezigbo oyi mụa chifuru emiji usu odogwu chifuru emiji usu akụ o jide ọka lụọ odogwu ọgaremi na South odogwu ọgaremi na Midland nke bụ aka na-ele moto dị mma ọ bụkwa aka na-ele fonu dị mma o jide ọka lụọ odogwu o jide ọka lụọ ha n'ụmụaka emiji osu akụ ọgaremi na South o jide ọka lụọ ha n'ụmụaka o jide ọka lụọ ha bụ onye ọma ọgaremi ọ ga-adịrị gị mma onye ọma ọ ga-adịrị gị mma kedu maka ezigbo oyi mụọ onye ntecha bọọgụ bịa kana Chinetugo na ntecha bọọgụ onye ọma Chinetugo na nwa dị apa ntecha bọọgụ Chifu Sunday Nnake bịa kana Odogwu Sunday nwa Nnake Chinetugo na ntecha bọọgụ Odogwu Chinetugo bịa kana lio Odogwu Chinetugo onye ọma bịa kana Chinetugo na ntecha bọọgụ Chifu Sunday nwa Nnake bịa kana lio Odogwu Chinetugo onye ọma dị abata jaba ọ ga-adịrị gị mma ije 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 unu ma na ije n'ụwa n'osiri ike nnekwu maka na ije n'ụwa n'ọdị n'ogbugo mmiri lile onye ka ya ogbugo iwe egburu onye ka ya nnekwu maka na nna nwụrụ na nkịtị unu ma n'otu dike mụrụ odogwu ibe na-emeli dịka iwe dike ji eke ike a na-eke
kere na nkịtị maka na ije n'ụwa n'ọdị n'okwu iwe dị n'ụwa n'osiri ike ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agba ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ije n'ụwa n'osiri ike ije n'ụwa ka anyị na-agbalị ka nke n'ezi onye nkeji abụọ Ifeanyi Chukwu na-egboga Ifeanyi Sumati bụ odogwu Akụchinyere nwata bụ odogwu Akụchinyere nwata Otiegwu be na nkeji abụọ Ifeanyi Sumati bụ onye ọma Ifeanyi Sumati akụ Jizọs ọ ga-adịrị gị mma ije Otiegwu bụ na onye ozi ọma ọkwa na ozi ọma m ka m ji wee bịa onye ga-ntị ọbụrụ onye bụ ozi ọma egwu ga-anọ n'Igbo ụmụ dịbe anyị na egwu ga-anọ mbọsị ọzọ ka anyị nọleba asị m mbọsị ọzọ ka anyị nọlebazie mbọsị ọzọ ka anyị nọleba